ka egeresịrị mkpesa dịgasị iche iche site n'aka ndị nke a metụtasịrị nakwa ndị eji okwu ha agba izu n'okwu gbasara ya bụ nsogbu eze ọdịnala a na-enwe na Azia. Gọọmenti Anambra steeti ekwego nkwa na n'oge eteghịzi aka na ọ ga-ekwupụta ihe bụ ọnọdụ ya gbasara ya bụ ọnọdụ nke ndị Azia yanakwazi iji mee ka udolachi ya azụ na obodo ahụ. Kọmishọna okwu gbasara okporochi ime obodo na echichi dị n'aka na steeti a Maazị Tony Collins nwa bụ nwanne bụ onye kwupụtara nke a n'obi gọọmenti Anambra steeti nke dị n'Ọka ka o nwesịrị nzukọ ya na ndị eji okwu ha agba izu sitere obodo a bụ nke gbadoro ụkwụ kpọmkwem na etu a ga-esi weta ya bụ nsogbu metụtara eze ọdịnala ndị obodo a n'isi njedebe. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Kọmishọna nwa bụ nwanne onye chọpụtara na enwere ihe emetachara nke ọma dịka achọburu ịrọpụta bụ onye ga-anọ ọchị ọkwa eze ya bụ obodo kpọziri ndị eji okwu ha agba izu n'obodo Azia ka ha nyere aka nweta udo na ya bụ obodo, ebe o mekwara ka amara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo bụ nke bụ n'uche ya bụ iwechiata ike ọchịchị nye ndị mmadụ n'obodo dị iche iche. N'okwu nke ya ka onye na-anọchite anya Ihiala Constituency 2 n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Golden Ilo, onye kọwapụtara na ọchịchị gọvanọ Soludo bụ nke bụ n'uche ya bụ ime ka udo bụrụ nke ga-agbanye mkpọrọgwụgwụ n'obodo niile dị na steeti a. Kelere ya bụ gọvanọ maka ige ntị na mkpa na-akpa ndị ọ na-anọchite anya ha n'ebe ọ gbasatara igwe eze ọdịnala obodo Azia, ma gbakwunye na ntụziaka ọbụla gọọmenti wepụtara ya nakwa nkwado nke o nwere ike inyenụ ga-abụ maka adịna mma ndị obodo Azia. N'okwu ekene ya na ya bụ ọgbakọ ka onye ji ọkwa President General nke ya bụ obodo Azia bụ Dọkịnta Tonna Nwabueze, onye kwara arịrị na ya bụ okwu gbasatara eze ọdịnala obodo ha abụrụla nke kpagoro nkụ ma rie mmiri na ya bụ obodo, kwakwara arịrị na ọchịchị ndị gara aga na steeti a enweghị ike iweta ụsa nye ya bụ nsogbu, ebe o keleziri gọvanọ Soludo maka inye ha ebumnuche na ha ga-enwe igwe ọhụụ n'obodo ha n'oge na-adịghị anya. Ndị obodo Azia ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere onye jibu ọkwa President General nke ya bụ obodo bụ Chief Ken Maduakọ, Chief Paul Orajiaka, Chief Hyginus Ifenatuora nakwa onye ndu ndị ntorobịa na ya bụ obodo bụ Maazị Tochukwu Okwuọha, bụ ndị kwenyere na onye ọbụla na ya bụ obodo atụnyego oke ya maka iji nweta udo na aganiru na ya bụ obodo, ma kwupụtazie ebumnuche ha na ntụziaka ọbụla gọọmenti ga-enye maka ya bụ okwu gbasatara eze ọdịnala ga-abụ nke onye ọbụla ga-anabata ma bụrụkwa nke ga-abụ maka ọdịmma, udo na mmepe nke obodo ahụ. Ọtụtụ ndị kwuru okwu na ya bụ ọgbakọ kpọrọ oku ka e nwee nrọpụta ọhụụ maka ọkwa eze ọdịnala obodo ahụ, ebe ụfọdụ kwukwara na o kwesịrị ka gọọmenti Anambra steeti nye Chief Felix Ifeanyị Mmụọ akwụkwọ na-egosi na ha na-ahụta ya dịka onye eze ọdịnala obodo Azia. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.